Nnukwute ajamisa nnukwu ụkọchukwu nọ n'isi ya bụ nke achịkọbara na nkwanye ugwu nyere Oriaku Philomena Azuka Ozumba na nke uru nne bụ Enugwu okwu n'okpuru ime obodo Njikọka bụ onye nke gbara afọ 77. Nyabụ ajamisa bụkwazi nke eji wee cheta nyabụ afọ 17 bụ nke o megoro eri di ya bụ late Pa Emmanuel Ozumba nụrụ ya. Onye nta aka anyị bụ Amaka Chibuzokoye ga-ewetara gị akụkọ maka nke a. Ya bụ aja misa ejinye Chineke ekene bụ nke onye bishọp Katọlik nke Ọka bụ Most Reverend Paulinus Ezokafọ nọ n'isi emume ya bụ ụka akarubere iji wee kwalite ihe ndị ahụ mkpụrụ obi ikpe ekpere na ịdị uchu na okwukwe na ọrụ nke enyemaka wee nyere Oriaku Ozumba dịka ọ bụ onye nkuzi nke nagoro ezumike nne dị ugwu dịka ụmụ ya na-akpọ ya bụkwazi nne Reverend Father Chidi Ozumba bụkwazikwara nne onye bụ Deputy Chief Press Secretary wee nyere Gọvanọ Willie Obianọ bụ Emeka Ozumba mgbe ọ na-ekwuzi okwuchukwu iji wee merube ajamisa ahụ na St. Francis Parish Enugwu ka Bishop Ezokafọ siri na oge anọ n'ime ya bụ oge eji egosi ịhụnanya ma sịkwazi na ọ kwesịrị ka ndị na-eso ụzọ Kraịst hụ mmadụ ibe ha n'anya ma nyere ha aka n'ihi na Chineke bụ nke amụrụ ka ọ wee weta udo na ịhụnanya wee nye ndị mmadụ. Most Reverend Ezokafọ toro ndị be Ozumba maka imerube ya bụ ajamisa n'isi nne ha ma kọwaa nwaanyị a dịka onye dị ike na ekpere onye zuru ụmụ ya ma duite ha n'ụzọ nke Chineke ma sịkwazịa na ndị ọzọ nọkwa n'akụkụ ha bụ ndị nwegasịrị echiọma site na nkuzi na ọzụzụ o nyere ha. Ọ gara n'iru ma sị na Oriaku Ozumba bụkwa onye kụrụ mkpụrụ dị iche iche n'ime ndị mmadụ dịka ọ bụ onye nkuzi ma dọọ ụmụ ya aka na ntị ka ha gaa n'iru na-egosi ya ịhụnanya ma na-enyere ya aka dịka ọ nọzi n'ezumike nka. Mgbe ọ na-ekwu okwu ka agbasasịrị ya bụ aja misa ka otu nwa ya nwoke bụ Reverend Father Ozumba siri na ọ bụ oke ihe ọṅụ ịhụ ka mmadụ si wee bido wee towe wee lue n'oge nka ma sịkwazịa na ihe mmadụ gbara mbọ n'ụwa bụ ihe ekwesịrị ka na-enye Chineke ekene n'ime ya na-arụtụzikwa aka na nne ha nwere mkpụrụ dị iche iche ọ kọrọ n'ime ndụ ha ma zụọ ha nke mere na ha bụ ndị eji okwu ha agba izu n'ụwa n'oge ugbu a. Otu nwa ya nwoke nke ọzọ bụkwazi onye rụburu ọrụ nyere Gọvanọ Obianọ nke chịburu Anambra steeti bụ Maazị Ozumba sikwara na ha jere ya bụ ụka ekele iji wee kene Chineke ma kwanyere nne ha ugwu na na-ayọkwazi Chineke ka onye ya ndụ na-arụ isi ike. Otu aka ahụ ka nwa ya nwaanyị ka Nwada Chinyere Ozumba siri na ọ bụrụ ya ihe ịtụnanya na obi aṅụrị ka mma ha si wee duite ha wee kụnye mkpụrụ ha n'ime Chineke ma na-ekpere Chineke ka onye ya ogologo ndụ na-arụ isi ike n'ihi na ọ zụrụ ha inwe egwu nke Kraịst. Mgbe ọ na-ekelezi Chineke ekele na ndị niile bịara wee nọnyere ya na oge dịka oge mgbe ahụ ka Oriaku Ozumba siri na ije ụwa adịghị mfe kama na ọ bụ iduchu na ikpe ekpere na ịtụkwasị obi na Chineke ga-eme ka mmadụ gabiga ihe ize ndụ niile jupụtara n'ụwa. Onyinye pụrụ iche na onyinye asambodo na ihe ndị ọzọ bụzi ihe pụtara ihe na ya bụ aja misa achụrụ. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.